afia n'azụ nwoke gbanwe egwu weneghalị anya ọfụsị ya upstairs arụ na nga ọgbala ọgbasiba egwu ike maka Ebuka na-ata ahụ n'ike Ebuka obi na-ata ahụ n'ike onye nke a fast na ahụ maka ya ihe asịkwa ọ ka ọ sagbue na-enye Ebuka na-ebere Chukwu akwa na-ebe akwa arịrị ka ahịa wee na-azụ maka a sị na onye nwe kanta ma mgbe kanta ya ghee oghe Ebuka obi na-ataraba ahụ nwanne nwoke na-etere nwa ori ọnụ afia n'azụ nwoke gbanwe egwu weneghalị anya ọfụsị ya upstairs arụ na nga ọgbala ọgbasiba egwu ike maka Ebuka na-ata ahụ n'ike ofu onye na-eburu onye nke ọzọ ọnụ oya ụwa mụ na chi m hey ịsọ na Jacob Ken egbuo n'Ebel alụme ọkwa ihe a ka ndị gboo ji wesị ka egbusi ụmụ ejima na ụmụ ejima bụ arụ ọ ihe na-afụ ebe a na ha na-abụgala ịchụ nta onye nke aza oku asị onye amụma Chukwu onye nke aza oku asị onye obu blọk along the line ọ hapụzi ibu blọk chigata azụ miti onye amụma Chukwu na-ayọrọ ịbara n'ime Jizọs Ebuka obi na-ata ahụ n'ike onye nke a fast na ahụ maka ya ihe asịkwa ọ ka ọ sagbue onye nke a na-eme fasting ihe asịkwa were anụmanụ mma anụmanụ abụba edobesi n'elu rice ọ na-akpa nkịta ọ na-akpa ezi ọ na-akpa ikwikwii ọ na-akpa udene ọ na-akpa anụ ọbụla nke gụli ọnwụrụ rie onye ọzụzụ atụrụ mana mgbe aha ọ na-arụ injinia ọ naghị akpakwa atụrụ nke o ji akpa hippopotamus mana kịta na ihe ọbụla dọ ego dọ ụnọ dọ ọ na-aghalị nwa ya fụcha ihe ọma niile Ebuka mere akwa ya nwoke a na-enwere nwa aṅụrị n'ime Jizọs yeyeyeyo at least Ken anwụrọ n'Ebel at least iso erie n'ihe Jacob onye ete nwa mụrụ ọzọ evite osu agwụ na-enye Ebuka na-ebere Chukwu akwa na-ebe akwa arịrị ka ahịa wee na-azụ maka a sị na onye nwe kanta ma mgbe kanta ya ghee oghe amaghị mbụ nwanna a bịara mgbe ahịa juru eju amazighị mgbe a na-agba ọsọ ahịa nwanna a bịara mgbe ahịa juru eju ọ mazighị mgbe a na-agba ọsọ afịa nsogbu ode maka Chukwu ịhapụrụ ya dis ministry na si ya ma na-eji under 2 years ministry ada I swear asị na Ebuka obi na ya ọsụsị afọ na Ebuka obi nọ ya ga vacation asụ na anya asị na Ebuka anọghọzi ya ncha na ama na-eje ministry a mbụ nwanna for 2 years ministry ada ọtọ nọ ebe a to dancing club onye ọbụla enwe ihe akụkọ hey ụwa nke na-akpọ onye ọyọba Chukwu